Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tuesday, abalị 19 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị otu Indigenous People of Biafra agbaala n'anwụ aha ndị agha isiekwu ọnwụ nakwa ndị ọchịagha ha bụ ndị na-eyi ndụ egwu na mpaghara South East tụmadị na steeti Imo. Nke a bụ ihe ahụtara n'otu ozi nke ọnụ na-ekwuchitere ha bụ Emma Powerful zipụrụ n'ụbọchị Tuesday. Dịka Powerful siri kwuo, ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ bụcha ndị otu Ebube Agụ bụ ndị na-egosipụta onwe ha dịka ndị otu Eastern Security Network. Ọ gụpụtara aha ndị a dịka Chibuike Igwe, Paul Udenwa, Okwudele Dim bụ onye a na-eto One Nigeria, Sky onye ụmụta Nzọlụ nakwa otu nwoke aha ya bụ Two Men na ụmụna. Ndị ọzọ gụnyere Chinedu Agbarado onye ọchịagha na-Amagụ, tinyekwara Uchenna Nwachukwu nakwa Chibuike Geze, tinyekwara Chukwudi Ọdịmegwu. Ọ gara n'ihu gụpụta ndị na-egosipụta onwe ha dịka ndị otu ESN adịgboloja na ọchịchị kansụl Oru East na Njaba na steeti Imo dịka Akịrịkọ Ata onye a na-eto King Kong na Osihitokwa ka ọ kpọpụtara aha otu nwoke onye aha ya bụ Uru, tinyere Sky, No One, Double Lion nakwa onye nke ọzọ a na-etu Commander bụcha ndị na-egosipụta onwe ha dịka ESN adịgboloja. IPOB kwupụtara ego n'isi ndị a dịka ha siri na onye ọbụla chọtara maọbụ nwụchie ha ka a ga-akwụ ukwutukwu ego dịka ihe iti aka n'obi. Ọ sịrị na IPOB na-eme ka ọha na eze mara na ndị a bụ ndị ọkụkọ amaọcha adịghị mma, bụ ndị ala adịghị mma na steeti Imo. Ọ sịrị na ha agaghị ekwe ka ndị omekome ndị a gaa n'ihu na-etinye ndụ ndị mmadụ n'ihe iyi egwu. Opekampe mmadụ 5 ka ndị ọkpa egbe tọrọ na steeti Anambra n'ụbọchị ụnyaahụ bụ Easter Monday n'ime obodo Akpọta dị n'ọchịchị kansụl Agụata na steeti ahụ. Ozi enwetara kọwara sio na mmadụ 5 ndị a gara mmemme ịgba nkwụ nke nwanne onye kọmishọna na-ahụ maka ọrụ pụrụ iche na steeti ahụ bụ Sly Eze Okenwa. Ma mgbe ha na-ala ka ndị ọkpa egbe awakporo ha ma tọrọ ha. N'otu ozi nke onye kọmishọna zipụrụ, ọ sịrị na ndị atọrọ ka a wakporo n'elekere anya 10 nke abalị Mọnde, ma tuturu ugbu a onwebe onye nụrụ ihe gbasara ha. Ọ gụpụtara aha ndị a dịka Samson Okafọ, Chidozie Eze, Franklin Osuagwu, tinyere Chijioke Ụbụba nakwa Benedict Ọzọagwụ bụ ndị bịara mmemme ịgba nkwụ ahụ. Kosiladị, n'oge a kpọtụrụ ya, ọ na-ekwuchitere ndị uwe ojii bụ DSP Tochukwu Ikenga kwupụtara nke a dịka eziokwu. Ọ sịrị na ndị uwe ojii arụnye n'ọdụ na mmiri ịmata ka mmiri a si banye n'opi ụgbọgọrọ. Njinji ahụ jiri n'ọchịchị kansụl ọlụ na steeti Imo n'ụbọchị Sọnde ka na-apụta ihe dịka ozi anyị nwetara n'ụbọchị tata akọwara sio na ndị agha Naịjirịa gbagburu ọtụtụ mmadụ na mwakpo ahụ ha mere n'ụbọchị Sọnde. Ozi anyị nwetara kọwara sio na ndị agha zọchiri n'ime obodo dị iche iche na ọchịchị kansụl a na nnukwu ụgbọala
n'ime abalị ma gbakwa egbe aghara ebe ha na-achọ ndị otu Indigenous People of Biafra bụ IPOB. O dochabeghị anya mmadụ ole a gbagburu n'oge ezibatara ozi a, mana otu onye bi na mpaghara ahụ bụ onye na-achọghị ka a kpọọ ya aha bụ onye kwupụtara na a gbagburu otu onye agbata obi ya sịrị na opeka mpe mmadụ 4 ka ya jiri anya hụ bụ ndị aka ha dị ọcha ndị egburu egbu. Ma mgbe a kpọtụrụ ya ụnyaahụ, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Imo bụ Michael Abatam kwupụtara nke a dịka ọ sịrị na ya enweghị ikikere ịga n'ihu ịgba n'anwụ ka ya bụ ihe si wee gaa n'ihi na ndị uwe ojii esoghị gaa njem ahụ. Ka o sila dị, mbọ niile a gbara ịkpọtụrụ ọnụ na-ekwuchitere ndị agha bụ Onyema Nwachukwu bụ nke a na-azaghachighị oku a kpọrọ ya. Ka o sila dị, dịka ihe ndapụta otu a kpọkwasịrị South East Initiative nọrọ ụnyaahụ kpọkuo ndị ndọrọndọrọ ọchịchị na ndị ọzọ bụ ndị bụ akatamkpo na mpaghara South East ka ha zọpụta mpaghara ahụ pụọ na mbibi site n'ịchụso atụmatụ ha n'afọ 2023 n'usoro iwu. Otu a sịrị na ọnọdụ enweghị nchekwa na steeti Imo na-etinye ndị mmadụ n'oke ụjọ na ọnọdụ amaghị ka a ga-eme wee na-arụtụ aka na mwakpo a na-awakpo ndị ndọrọndọrọ ọchịchị tinyere mwakpo ụlọọrụ INEC nakwa ndị nkịtị. Ọ sịrị na ọ bụrụ ma enweghị ihe mere iji wee zute nke a, na ọ ga-abụ ihe nramahụ ịtụ mgbere na mpaghara ahụ na-enweghị nsogbu ọbụla. Aloy Ejimakor bụ ọkaiwu pụrụ iche na-ekpechite ọnụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Nnamdi Kanu enyela ọchịchị onye isi ala Muhammadu Buhari ndụmọdụ ka ọ gbasoro ụkpụrụ mkparịta ụka n'okwu gbasara onye ọ na-ekpechite ọnụ ya. Ejimakor sịrị na ọchịchị onye isi ala Buhari kwesịrị ịkpọta Kanu na mkparịta ụka na-abụghị ịhapụ ya ka ọ gaa n'ihu n'ikpe ya ikpe. O kwuru nke a n'akara nzirịta ozi Twitter ya dịka ọ rụtụrụ aka n'akụkụ iwu nke ụlọikpe ukwu etiti akara nke 17 bụ nke metụtara mkpezi okwu gbasara ikpe mpụ. Ọ sịrị na ọnọdụ dị otu a na ụlọikpe nwere ike kwalite usoro mkpezi okwu n'etiti ndị a na-ekpe ikpe ha ma gbakwa ha ume nyere ha aka wee dozie okwu ahụ n'ụzọ dị mma. Otu onye ndu ụka ama ama bụ onye hiwere ụlọ ụka Omega Fire Ministries International bụ Apostle Johnson Suleman akọwala ndị Igbo dịka ndị na-ahụghị onwe ha n'anya bụ ndị na-ere nwanna ha. Dịka o siri kwuo, ọ sịrị na ndị Igbo anaghị akwado nwanna ha ma ha na-apụta n'ụzọ wee sị na nwanna ha na-eshizi mmụọ. Ọ sịrị na ọ bụrụ ma enwee obodo Biafra kwụrụ onwe ya echi na ọ ga-abụkwa onye Igbo ga-emebi ya. Ọ rụtụrụ aka sio n'oge a họpụtara Ivan Enwerem dịka onye isi ụlọ nzukọ sineti na ọ bụ onye Igbo bụ nwanna ya bụ Chuba Ọkadigbo bịara chụpụ ya ebe Anyịm Pius mesịrị chụpụkwa Ọkadigbo wee nọchie. Ọ kwara akwarịrị wee sio na nsogbu ndị Igbo na-enwe bụkwa ndị Igbo n'onwe ha, dịka ọ sịrị na ọ bụrụ na ire nwanna gị na onye ahụ iresịrị ya agaghị enwe ntụkwasị obi ọzọ n'ebe onye rere ere nọ. Ndị ekperima agbagbuola mmadụ 3 n'ime 26 ndị ha tọrọ n'ime obodo Uwambulus dị na steeti Kaduna n'abalị Mọnde dịka ha na-eyi egwu igbu ndị ọzọ ọ bụrụ ma emezughị ọchịchọ ha. Onye ndu obodo a bụ Gideon Haruna Goni kwupụtara nke a n'ihu ndị nta akụkọ bụ ndị bịara gbaa ya ajụjụ ọnụ n'obi ya. Ọ sịrị na ndị ọkpa egbe akpọtụrụ ime obodo ahụ wee gwa ha ka ha bịa buru ozu ndị a egburu egbu n'ime obodo Dutse dị na okporo ụzọ awara awara siri Kaduna gawa Abuja. Ọ sịrị na ha yiri egwu igbu ndị ọzọ tụmadị ndị inyom n'ime ha ọ bụrụ ma ha emejupụtaghị ọchịchọ ha. O mere ka amatasio na ndị ọkpa egbe wakporo obodo ahụ n'elekere anya 8 nke abalị n'abalị 31 nke ọnwa Maachị gbagbuo mmadụ 2 ma tọrọkwa imikiti imi mmadụ. Ọ sịrị na ndị obodo ahụ gbakọtara aka wee tụkọta ego bụ nke ezigara ndị ọkpa egbe ahụ, mana ha mesịrị kpọghachi ha ka ha bịa buru ozu mmadụ 3 n'ihi na ha sịrị ego ahụ ha tụtara erughị eru. Ọ rịọrọ ndị ọkpa egbe a ka ha gharakwa ịgbagbu ndị a dịka ọ kpọkuru gọọmenti etiti na nke steeti ahụ ka ha gbatara ha ọsọ enyemaka. Otu n'ime ezinụlọ ndị a tọrọ atọrọ sịrị na ha tụkọtara nde naira 7 mana ndị ọkpa egbe akpọrọ ekwe nkụsio na a ga-akwụrịrị ha nde naira 20 ma ọ bụghị ya na ha ga-aga n'ihu igbu ndị a n'otu n'otu. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye na-arụ ọrụ n'otu ndị agha, rụrụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ụwa gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ekperima ajụla ịtọhapụ ezinụlọ mmadụ 6 ha tọrọ atọrọ dịka ha narasịrị nde naira 2 dịka ego mgbapụta n'isi ha na Abuja.
Dịka ozi anyị nwetara siri kwuo, ezinụlọ ndị a tọrọ atọrọ bụ ụmụnne onye kanselọ na-anọchite anya mpaghara Yangoji nke dị n'ọchịchị kansụl Kwali na Abuja bụ Idris Ibrahim. Ndị a tọrọ atọrọ anọ n'izu atọ n'aka ndị ntọ mmadụ a. Ozi anyị nwetara kọwara sio na ndị ntọ mmadụ a buru ụzọ kwuo ka enye ha nde naira 6, mana ka emesịrị mkparịta ụka ka ha bịara belata ya ruo nde naira 2, mana ka e nyere ha nde naira 2 n'abalị 14 nke ọnwa Eprel bụ Tọzdee. Ha jụrụ ịtọhapụ ndị a ha ji eji. Ka o sila dị, otu onye agbata obi ndị a tọrọ atọrọ sịrị na ha na-akwado iji ọgbatumtum gaa kwalata ndị a tọrọ atọrọ mgbe ndị ntọ mmadụ a kpọghachiri ha wee sio na ha gara kpọbata ndị nche obodo n'okwu a. Ya mere na ha agaghị ahapụ ndị a tutu ruo mgbe a kwụrụ ha nde naira 3 n'isi ndị a eji eji. Ndị otu Islamic State of West Africa ISWAP agbagbuola ndị agha mmadụ 2 n'otu onye uwe ojii mobile n'ime obodo Molaya nke dị na Maiduguri na steeti Borno. Obodo a bụ nke jiri kilomita 10 dịkete nso n'okporo ụzọ awara awara siri Maiduguri gawa Damboa n'oke ọhịa Sambisa. Otu onye agha bụ onye na-achọ ka akpọọ ya aha sịrị na ndị a na-eyi ndụ egwu jiri ụgbọala nke a na-akwanye egbe n'ime ya wee zọchie ma gbasuo ndị agha. Ọ gara n'ihu mee ka amara sio na ndị agha kụsasịrị mwakpo ndị ekperima wakporo ha n'elekere 6 nke mgbede ụbọchị Mọnde. Ha gbara ụgbọala ndị agha 2 ọkụ ma kpachikwa 2 ndị ọzọ, tinyere otu ụgbọala gbatagbata eji ebu ndị merụrụ ahụ bụ ambulans. Ma dịka ndị agha chụrụ ha na-aga ka ha rutere n'ụzọ wee sunye ya ọkụ. Igbo ndị nwe mmadụ, otu a ka anyị hụrụ ya n'akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Mana tupu anyị achịkọta ya, gerenụ ọkwa. Agba nke 3 ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike bụ onye nọ na BTV News na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke a kpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ịchụọ n'Owere nchi ka emesịanụ.